Anachetego maazụ na Volt 104.3 FM na-asị daalụ ka isue nọnyelụ m na iwe kpọcha ọmalịcha egwu ndị ahụ. Egwu anyị kpọchapụrụ nọrọ m n'ụwa by Oriental Brothers. Oriental Brothers bụ egoro nke a. Tupu Oriental Brothers aha agbagote, anyị gelụ ọbịalụ bụ onye abịagbunia Celestine Ukwu. Daalụ. Alright, so I ga straight to ife njimakia wee bịa n'ụbọchị nke taa ka m mụpụtazie ya bụ cat out of the bag. Watago ka anyị nwee ike solu n'ife a na-eme na mgbede a, ka anyị tinye ọnụ dịka o si gbasatalụ onye jere ije mee delivery isi ya na ya bụ ihe. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntichi n'azụ. And n'ụbọchị nke taa anyị ga-akpa nkata dịka o si dịrị safety onye na-eje ozi, onye bụ na ndị mmadụ go ihe online, oje wejeli ya ndị ahụ na befa dị iche iche. Inwe ike igo mmadụ ife, onye ahụ sị gị nye a delivery person. Now, akụkọ makọrọ bụ akụkọ gbasara nwatakịrị nwoke bụ na ezinụlọ ya na struggle, na nwunye ya na struggle. Ịmago na ọ na-afịafe arụ ịkwụ rent, ọ na-afịafe arụ ịfụ what to eat, ọ na-afịafe arụ isend ụmụaka to school, mana fa na-try, ha na-anwụ ike ha. At least ha bi n'ụlọ roof dị na ya. That means na otu ọ na-eso gbagide ya bụ mbọ, at the end of the year ha na-agbata mbọ ego rent. Otu ọ na-eso gbagide mbọ, every day a na-afụ ego ejigoro ihe a ga-eri. A na-agba ya bụ mbọ every time a na-afụ ego eji akwụ school fees ụmụaka. A na-agbakwa ya bụ mbọ na-agba ya bụ every session a na-afụ ego eji ego school uniform ụmụaka. Ọ egochezie that time amazie na ụmụaka apụọ na that primary, na that particular class, na ha na-ejezi another class na nke ochie ka a ga-use ka nke ọfụ. O depend. So n'ụbọchị nke taa ọ maka nwatakịrị nwoke na-eme delivery. Ọ na-eme delivery. Egoli ihe on a very popular delivery line. Ya ndị a na-anọ online. Onye goro afịa goro ya on a very popular delivery market dị online. And ogolu nya bụ ife. Ihe dịkwa expensive. That's no go phone. Go ihe na-abụ ka ogo. Ihe na-abụ ka ogo, mana ọ kwụghị ụgwọ. O kwesịrị ịkwụ ụgwọ on delivery. Na anya bụ nwatakịrị nwoke eshikwa bie jee ọfịs bute ihe ọ ga-eje deliver, na nweta adreesị ebe ọ ga-eje deliver ya, wee jerukwa ebe ọ ga-edeliver ya. Kama nwoke si n'ogoro ihe online ga-anali ya ihe nye ego, ya bụ nwatakịrị nwoke wee jezie gbufuo nwoke mmadụ. Just crime ya bụ gịnị? Isi anya nye ego ihe ogoro. Crime ya bụ gịnị? Inye ego ife ogoro. But ndị nwe ya bụ online market bi enwe di delivery, need ịkwụ ụgwọ delivery. Ihe niile etinye abanyego n'afịa ngwa afịa ogo online. Asị n'otu a ka o so eje weta mma oge bee ya bụ nwoke befia isi wee chọọ itinyezi ya n'ime ome. Na omi ahụ ka ọ na-ejezi, ọ bụ na ya bụ nwoke kpọrọ onye na-akpụ ya isi ka ọ bịa kpụọ ya isi. So coincidentally onye na-akpụkwa isi bịa at the time ọ na-akpụpụta ozu ya bụ nwoke na-eme delivery. Ozu ahụ ka ọ na-akpụpụtazi ka o jee tụnye ya n'omi. Onye na-akpụ isi fia sị ya nna ka ihe na-emezi ka ihe ma ọsọ ya gawa ebe ọ ya bawa na bie na o nwere ihe gbasara ya n'ife ọ na-eme. Na onwe ihe gbasara ya bawa ebe ọ na-aba. Nwoke banyekwa n'ime ụlọ si na ọ na okweghị ọnọ maka na ọ na-eche ya bụ nwatakịrị nwoke ka o mechie ihe o kwesịrị ọ tụnye n'ume wee hichebe n'ubi ọbara gbasachara na ndị otu. Si na nọkọta na okwere ụdị osi ka ọ na ụna ahụ ọ nazi ka ndị bi n'elu fụ ka ọ na-akpụtu ihe, ka ọ na-akpọchi ya bụ ome, wee kpọzie ndị polisi wee bịazie wee mbọnye wezie ife nwa n'ọkpọchi. O wee bụrụ gịnị? O wee bụrụ ozu ya bụ nwata nwoke. Echeki ID card ya, nweta adreesị ya, nweta ndị ọ na-arụ ọrụ,
kpọọ na phone ha enye ya adreesị ahụ ka ha ji wee gabazie wee jesikwa nwunye ya ka maka di ya. Ndị na-ajụ ese di si na di ya nwere oyi. For anybody bịa jụ ese di something dị wrong. So ebe a nke obi na wee mapụwazie anya bụ nwaanyị nwunye ya wee jụbazie kedu ifo ya kedu ifo jụbazie ka ife melu di ya kedu ebe di ya nọ. Wee sị anya nekwa ha nwere ụmụaka 3. Otu a ka esi wee banye n'akụkọ na gịnị mee na nwoke jere ije mee delivery na nke nwoke kwesịrị ịkwụ payment on delivery. Otu a ka isi ya si wee na ya bụ ije. Now ihe a na-ekwuzi kịta bụ na nke nwoke gburu ya bụ onye delivery si n'aka onye kpụrụ ya isi dị na ya na ọha na-abụ na ọnyanwa nyere aka ogbuo dị ma anyanwa nyere ya aka ọ tụnye ya n'ome nke onye na-akpụ isi na-eme gịnị na-asị na ọ bụrụ ọpịa o na ọ na-ọpịa na aka ya dị ọpịa na ihe o medebe bụ na gịnị mee na o jelu ka o jee kpụọ ya bụ isi fụ nwatakịrị nwoke ka ọ na-akpụ ozu. At first na o mee ka ọ na ọ gbasaghị ya mana na ọ na-alụkwe n'ụlọ gwa nwunye ya si ya nekwa na ọ ka na-eme na ọ ya abịa ịbịa na ọ ya akpọ ndị polisi for ndị polisi ịbịazi with ya bụ nwoke na-akpụ isi maka na o bodoro ya na ekpụrụ ya na intention ya bụ ka ọ bịa police station bịa kpesa detem mana na ebuzi ụzọ wee bịa kpụrụzie ya akpụrụ. Now ajụjụ m wee bụrụ biko onye na-eme delivery ọ na o kwesịghịzi na-abata n'ime ụlọ maka agba m na-abịa n'obodo ndị ọcha onye delivery bụ na gate ka ọ na-anọ except nọ na be gị enweghị fence ịbịagodu inwe security onye security bie ya eje kpọọ gị ịpụta n'ilo ị na-alụ your package sign ya except na onye delivery a bụ nwanna gị ma nwanne gị ọ na gị na ya ma maybe not because of overtime igo gị ihe ọ bụrụ onye anwa na-edeliver amarọ m the relationship but amago m na time and time again ajụgo m ajụjụ asị na onye delivery na-anọ na gate in a situation ha ga-erute na your door bụ na ọ bụ na inweghọ fence that fence kwesịrị iji gate inweghọ fence ekwu eziokwu onye delivery rute na your domot. Mana na-abịa na be anyị a kịta na nwere onye nwe sọsọ ụjọ na-atụ ndị delivery na be anyị bụ gịnị mmadụ iwere ihe na-abụrụ nke nya nwe ma kwụọ ụgwọ. Adịrọ m chọ na ha na-atụ dị ndụ ha ụjọ adịrọ m chọ na ha na-atụ ụjọ their life adịrọ m chọ na ha na-atụ ụjọ ha nwa their safety adịrọ m chọ na ha na-atụ ụjọ na ije anụ ha je ha nwekwa ike ha nata nwe ike ha ma nnata. Sọsọ ụjọ ifefe na-atụ bụ ụjọ ịkwụ ụgwọ ifefe erilọ na ọnwụ ike mmadụ si na onye anwa bụ ife nwee ife anụ a abịazie ka abịa ajụbazie esemebezie kọla asị mbakwa na onwekwa onye nzi ka ọ natalụ m ozi ọbdazie ha n'isi na ha ya eme gịnị na ha nwa ya akwụ ụgwọ ya ọ gwụcha ife na-atụfu ụjọ. So ajụjụ m n'ụbọchị nke taa bụrụ biko onye na-eme delivery ọkwa mbọ ka o jere ịgba. Unfortunately ndị online market ọ na-arụ ụlọ ọrụ bụ ndị ọ ga-abụ ịkwụghị ụgwọ a package eri gị ife ọbụla i mere under online abịa na-eme gị expect ka ịkwụ ụgwọ on delivery. O nwere ndị ọ ga-abụ ị ga-akwụ ụgwọ online ha egbuo gị wayo fine ha egburokwanụ gị wayo fine just egbuoro gị wayo ịpụta discipline na-ekene Chukwu. Ha gbuo gị wayo ije online drag afa mana sometimes ihe a niile bụ for safety mana onwere onye na-adịcha totally safe ịghọtago onwere onye na-adị totally safe but ihe na-ajụ bụ na a delivery man o kwesịrị na-erute n'ọnụ ụzọ mmadụ tupu onye ya ife ka ọ na onye ahụ kwesịrị ya pụta kwesịrị iligote step ka ọ na o kwesịrị iligote step because onye nke a gburu mmadụ na ọ bụrụ na ọgwụ ego ka ọ chi just ka ọ avoid ya ịkwụ ụgwọ ihe ogoro online phone marazim phone na ihe a si n'ogo. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka a na-ekwu onye delivery ka a na-akwụkwọ enu maka ndị keke ndị kaabụ ndị na-achata moto adịghị ame m ncheta Obinna na-akpọ m from Chatancha ama m na-arụ adịzikwa ya eji adịkwa
anụbeghị m onye ya this year niile. Anụbeghị m onye ya this year niile. I hope n'ife niile dịrị ya mma. Anọkwa m live na YouTube. Jee na vote Odenigbo ka ị sonyelu m na YouTube live. Hello. Ka ime? Gaa n'ihu. No, Augustine. Because the mama really security party then I compound or gaboya but Adaria Kabu. See what come up by you. My boy actually say no get like an album for police. When you have shot in your money. Don't you see shot in your money? Crime like crime in that. You know good KJ or not secretary money for the money. The company. You go to KJ knock at that OT second one. When I go that guy. What would you have done if you see my last? I'm all boss of here now. You were going to say each to you and not each one each for short. I don't matter if you hate you. Also, but they for police, bonding on so. Daalụ. Amara m mana ịmagonu na onye na-akpụ mmadụ isi fa onye ịbịa n'ụlọ ekpu onye isi o gosiri na ihe abụrụ izu ọ bụrụ nke abụọ na-abịa ekpu isi and o nwee ike 1 or 2 times ofugo ka the boy exhibit one funny character. Anya sịgodu ka ọ narugodu bia first o nwee ike ọ bụ na nke nwoke na-esi ya n'azụ. Anya sị ka ọ narugodu bia first before ọ nabagodu ajegodu ije police. Yatago maka ụmụ obodo ihe anọ like this if na onye ọbụla na mind their business except na police abịazi dey involved directly. Ụmụ obodo ihe anọ otu ịma na ihe mee gị na ị ga-anwụ n'obodo ahụ. Na nwere onye ga-agbata gị ọsọ ya maka na ọ dị very bad. Ọ dị very appalling. Especially ọ bụ na mmadụ nọ n'ogbe egosigo ndị ụwa that ndị obodo ma ndị ogbe na onwekwa ife na-eme o na ife ya emekwa na gị ka o ya eme na ọ bụrụ ka onye nwa. How were some people dey like that? Ụfọdụ ndị bụ na cha mmadụ adịghị atụpụrụ fa ọnụ. Ogo nke mere encounter na-emene emecha m encounter na Abakpa mee na-emene nke emene ayigodo m njọ because ọ gwa m hoo ha na o nwere ife ga-eme ya na o ya egbu m ebe a nie mụ o nwere onye ga-ajị ajụ and ka ọ na-ahara asị m na main road nwere ndị tụpụrụ ya ọnụ ọ bụ na ọ bụrụ God Chukwu ịnọ m na-akụ that day and wisdom onye m and the knowledge ịma ka esi eso mmadụ ekwu okwu. Hey! Ewike tata enwere ayara enwe onye dịka Aunty Chinazọ maka afọ m ọkụ mmụọ na eluigwe that day. Hello. Ka ime? Nnọọ ka afa gị na ebe isi akpọ m. Angela from MNN, no. Oh, got new. My dear, oh, you can go.
Ike gwụ. Daalụ sọ. Oh. Ịma na nya ife anyị kwu maka ya bụ nwatakịrị nwaanyị ji aka ya wee jee kidnap ya ọkwa. Tata anyị na-ekwuzi onye jere ije megide ịgba mbọ, onye jere ịrụ ọrụ. Nke abụrụ nke na-amụ ya from anywhere, ọ bụrụ na target ya kama na nwatakịrị amarọ m na ọ mara ka ọ ga-esi wee ya nya biko nya wechie ya azụ na o jighị ego. Aghọtara m ife bụ iwu ya, but the point bụ na gịnị mee na o gbu this man maka na ego o ya eji wee kwụọ ụgwọ onye bụ phone adịrọ, o nweghị ego. Ịma na imele ọda, amarọ m na o mere ọda na-expect gị ma n'ime ọda ọ ya nọcha 2 or 3 days. Amarọ m na ọ na-eme na miracle ga-eme within that 2 or 3 days. Ka ego abịazi kama ọ sị ya, a lot of people amara asị no. Onya with the problem. Alright, but make sure na ịgbatụnata radio gị na-eche na-ege ntị ka mmanụ ya gbatụnata radio gbatụnatara. Jisike gbatụnata radio gị, ọ dị oke mkpa. Ndị nọ na YouTube, David Basi, Osili Ima, onye jekwa Cecilia na Wilfred Esther, daalụnụ for joining me. Hello. Good evening. Kekime. I'm okay. Ezimo Funwa no Joto, no. Yeah, thank you. But your delivery by baby man does not mean. Oh, we come on no kids. You know, and I say not the peace. That one does not mean. But you know, you say about me a journey. Although delivery now for one day I do machine, you have to enjoy the machine to get it. I don't know I've been joining and get this fast office and new market. I fully delivery go to machine outside corner. So the person over there here, phone self go with it. The person put outside gate, outside the compound. Then you may send your decision here to go machine and turn on proper. I get what you're buying here. So I am car, how we govern at the man. Oh, I man, I had the man, they wish for that. Nani ya dị enwe issue. But I guess when I long on the man of the issue. Ha. Ana akụkwa otu esi ebe ndị mmadụ ndị a na-akụcha aka odo na ha nọrọ. All the same thing. Oh, we have a charm. Mmadụ jide onye nọ gba ya egbe for the isi ọ bụrụ ọmụma ndị dị ka ochi adịsị ya asụ nwoke ọ bụ ọ kwesịrị stand with the man kwechiri ya ole nọ ochi ọgwụ megharịzie the boy anya before the day isi ọkụ nke a dị ọgwụ ka ọ dị onye nke nọ ndị esi n'ọkụ n'alụgoro ya adọ kwesịrị dị n'alụ ya ihe ọ ga-eme bụ ala achị onye ọbụla nọ ara nda mmiri so tibe ndị mmadụ agbakọzuo for the man. We need to do understatement. Oh, yeah, you know, about food, single man about their pocket. Now, we're going to company you before the police are here. Dalo. All right. 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello. Cake? Hello. Cake email. Good evening. No, can't fucking have you say boy. Rosie, no. Seriously, that man, the deliverer, any mistake. Because in the compound, a lot of us are ordered for things. Like the other day, I ordered for this hair cream. So, when the person was there, I wasn't in. When I put my phone, say, I have a kid child. I got from security member. He did. You know, we send the zero his account number, I made the transfer. That guy made any mistake whereby in that place. Already that man has an interior.
All right. 0706-048-5853. My one at 0915-570-8347. Of course, a lot of people are they want ulterior motive. Mana ndị nke nwezikwa anụ n'ọnya ka o ji awa apụta adị amazi nke bụ nke. Adị amazi ndị bụ ndị. Ịghọtago onye ka eji asịsị ke nkwụcha maka na adị edi ya n'iru. Iwu a good person. What about the other one? Ndị nke ọzọ nọ gị na-agụ. Ya maka ndị nke ọzọ nọ gị na-agụ. Onye bụ the thing. Cause kịta anụ ya dị ekwuzi okwu onye si Lagos jee Aba. Ma onye si Aba jee Ụmụahịa maka na ọ chọọ ije for opposite sex ma ndị otu ya. So anyị ga-ejishi ike jiri nwayọọ nnọọ malụ that ihe a niile anyị na-eme na anyị nwekwa n'ụbọchị bụ enwe ụbọchị bụ judgment day. Enwe ụbọchị bụ judgment day. Mana ọ dị m ka a lot of us abọdara adịghị care maka ya bụ judgment day. Hello. Hello, I'm teaching on the good. Ke ka ime? At the moment, I'm going to come on my train with this program. Yes, it is. One day, I'm still in our bank. Daalụ. Daalụ. I found God from internet there. Afa gị bụ gịnị? Augustine Eze, no. So, program come up with a Kagaraga. You can't have Makamata, and young one here, Makawan. Get up, young trying to comment. Get some now. I may blame on your Korea group as a dispatch because on no account, any zero GTH, you got to do treat by an hour and a colleague to get your now. You know, and again, you are a lot of very good from audience on a street nearby every day. So I'm not going to picture manager. You can come near school. Because no one get I'm one bike man in Lagos. So sometimes if you do any dispatch on one of the locations and I use full Android allocate, I will prepare the message that the street which we stay and not the area. Won't any of them followed by any type compound. I don't know the any one all the cut number which is the way of the plan outright when it is outright. But what I'm trying to say is that very man I would say I don't know that thing before. I don't know. I don't go to tell her like that. Get would you go back with the man outside with the wicked conquer? Who would tell me like that? As a man needs himself, I get you got them. Who made that in strength? Meaning that more plan get down. The issue that us here was based on the delivery before Google. I've already seen you no plan. Yes, how Google. But I'm not even who made that kind of thing. So they make better and the Papa Japan already fear blame by not register. It's all over after you come to me and not yet. That's a good area and I have the Mama Taya. We just but it is over to listen. What you do me? Come on, that man. Yeah, for piece of something. Oh, good look now, or what we are immediately. So, to phone station or Bella, senior, but when we witness me, I got bound out of Ghana. That is that man could put up a great story. Now, I also hear the Yakaway, good man, because he had to pick up the woman immediately. Without they go over some man, people usually are who have no Yaka. The good my eye, put me in the room. Because man, I was ready to move for you to push your now. Or Papa, I did this much you could. We are outside work like a Papa. If you go and imagine that, okay, I'm at home outside work. Go to make up, yes, like it, looking at them. What is me as an when you know I'm one of the workers, avoid. Because what do you cannot expect your friend to behave like you, just like your customer is yours. Always you don't believe me. So, me, all them number bike now, they were ready with this. Now, my bike, the bike of form was carved care of. Just like that. Imagine. Not from my Google now. The location where I am, my dear. Hey. Let's go put now my bike is like this thing. I'm a victim of thoughts to that thing once. First time somebody wish me to go. I'm not my bike. I'm not the model. I'm my dear. Oh, my Lagos. I'm already going to come out of like I said. So, what are the queer must not be a part of my country here? So, why? It's a moya. On a see, we're not sure about ourselves. One or two, I never let go as right as the man after somebody. After master,
Baba guy. That's it. I don't know how can you do that. We go to where the tickets to the bench. Because that man, Onye is the name, I think he's so famous. Okay, you to Onya, Onya, you go to the all the end of you wrote Mama, but I don't know that woman. But I didn't to now. So I can do, I like this kind of idea. So you say nothing to everybody, didn't me? Yes. Dalo so. Okay, go on a quick format. More na boy configure mad. To configure you mean na na aliguche spiritually. Yotago iyo na na ekuzi na ekwe n'isi nwe ya na emeze na ama. Because eziokwu anọkata m si nke delivery that ọbụna aka that guy nke bịara ikpu ya isi dị ya ọmanna ọ ga-achọ ka ha cover ya up maka ọ mana if this one is going down nyawa ga-go down with him. Mana ọ nọgo sọsọ chukwu bụ ihe merụ malụ ọ ya bụ na o chee ya malụ that na onye a na-cheta azụ na oyi egbu for the fact na ọfụgo ihe ome ọ bụgo and a witness ọ bụgo lose end to ihe ọjọọ ome ọ bụkwa na ka o cheche si ka ọ bịa nabakwa n'oge dị anyị kịta Chuka nyere ya efe. Hello. Hello, Auntie Tina. Good evening. Yes, you are right. No. I was for my friend. Ewo, no. Thank you. So, like I said, and we got the channel to the phone. Of course. All the arrests via buputezi the cast, edwe cast zia parole ya. Okay, onye nke na-akpụ isi nne, ka ihe relate with the deliver and the guy na. Nyawa bụ eyewitness to the killing of the delivery guy. Ọ bịara ekpu ya isi n'ụlọ. Ọ bịara ekpu ya n'isi n'ụlọ. Fụzie ya ka ọ na-drag ozu mmadụ outside na backyard. O wee sị ya baa nụ ọ bịa iju ya kedu ihe na-emezi ka onye bi ya kedu ife na-eme ọ sị ya gawa anya baa n'ụlọ je chere ya na onwe ihe gbasatara ya na ihe ọ na-eme. Ịmara na ọ gbawa speed ịmara na o nwere ndị otu onye nke anọ n'ilo. Oh God, I pity for that guy. I pity the guy. One mother actually gave me to your way. Oh yeah. Oh God, have mercy on us. We are doomed. Nigeria is doomed. Well, I'm teaching as a teacher. I enjoy your program. I'm a first-time caller. It's not forgive again. I forgive again. Rosie, welcome to ODENIGBO. Oh. Thank you. Dalo. And I promise I'll be listening. Yes. Thank you so much. God bless you. Bless you too. Dalo. And jeta ni ife niile mela ebe anụ a bụ ife mela eme and ife ije weta ya ka ịmalụ na ọ na-eme. Ịmalụ na ọ na-eme ndị a niile na-ekpekwa ekpere every morning wee na-apụta ha na-aka bash fa aka bash ro nwunye fa na-aka bash ro nwunye fa ndị di na o was strong men in this spiritually strong na-ekpe ekpere but ife na-eme fa every day. So ọ bụrụ na it could have been me or it couldn't have been me or it cannot happen to me or ọ bụrụ no I'm telling you it can be anybody. Onye ka o ji awụpụta nsị unu mụrụ anya ka azụ nweenụ discerning spirit malụ mgbe obi unu na-asị unu mee ife malụ when to do it and when not to do it. All the very very important. Anyị niile nwere chi na-edu anyị and that chi na-agwa anyị okwu all the time mana anyị adịghị ege ntị. Is either na inwe short term memory ọ nwere ọbụna ọ gwa gị ya n'ụtụtụ pịam osetie ịmapụgo ebe a si ga eje na ebe mmụọ gị si ga eje na efe mara ya iyiri gị akwa pịam onye ijere ikpe ego ijere ịhọsụ ọ bụ na ịpụrọ tata anyị ga-ejisi ike ọ dịrị izu mana anyị ga-ejisi ike. It can be anybody. That is just ife na-eme now. Ọ ga-abụnwu anybody o nwere onye ọ tọrọ ute bịa so ka anyị jisi ike
ka anyị jisi ike, ndị na-agba mbọ jisi n'ike, ọ dịrị izio onye nke a ka o jee gbaa mbọ wee jee gbata kredit. Hello, ka ime ka onye emecha gbuo onye nke witness le witness. Alright, so kita ka ị na-apụta ka m gwa gị ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Eji maka nwoke delivery jere ije gbaa mbọ for the day ka o jee deliver nnọọ ihe mmadụ go na be onye ahụ wee ruo onye nke o jere ime delivery bụ na ọ kwụrụ ụgwọ dị delivery ana o jirọkwa na ego o ya eji wee kwụ ụgwọ ya bụ delivery. Otu anụ a ka nwoke si wee gbuo onye delivery. Ogbugbu ahụ o gbuziri onye delivery. Ogbugbu ahụ help me reduce it. Ogbugbu ahụ o gbuziri onye delivery wee na-abụpụtezi ya n'azụ ụlọ bịa wee fụzi onye na-akpụ ya isi. Onye na-akpụ ya isi ọkpọgie earlier in the day say ya biko ya bịa kpụọ ya isi. So coincidentally the man bịa mgbe ọ na-ebupụta ozu onye o gburu egbu ka the man jụzie ya ajụjụ ọsịbazie ya na-abawa n'ime ụlọ na ihe ọ na-eme agbasitara ọhịa na ihe ọ na-eme enwere ka o si wee gbasatụ ya. So nya anwụ ịbazi n'ime ụlọ na nya anwụ ichetukwu nwa obere o wee bụrụ gịnị nya anwụ ịba n'ime ụlọ na nya anwụ ichetu nwa obere obia probably wee si ya nna anya na bakwa kịta ọka digbo. Otu a ka o si wee na mana mistake o mebu na o jere to police station straight. Ihe o mezi bụ na o jere na be ya godu weda na o jere ọ ya bụ nwunye ka o jere ije gwa okwu ọ na o jere ije che kedu ihe anya ya furu ihe. Ịghọtago? So wee si anya ma egere ọ nwere ka ọ bụ na obi si ya jee nabagodu ọ ịmago ihe adị confused ụdị ihe anụ brain gị ga na-achọgodo recollect tupu o wee ma anọcha up tupu ọ ma anọcha wee bụrụ man enough wee nwee ike wee decide ya ka o jee police station nekwe ndị police nwa nọ na biezi with onye gburu mmadụ. So ije ụwa o nwere ka ọ bụ na na the man the boy ya na the guy dị n'ezigbote mma o chekigo ka eko yeshue report ya probably o report ya ishi ya anapụ na this case because sometimes ihe ejije report ihe dị innocent of a koru gị konyekwuo n'ime ife nwan trust on ịma nụ ka our judiciary dị anyị maka our government dị is well. Hello mgbede ọma ka ime Chinwokwu nnọọ ayi kpọchie maazụ na 07060485853 ma kpọọ na 09155708347. onye anyị na-ekwu maka ya bụ nwoke jere ime delivery o wee delivery man ọ na-arụ na online market space. So igo ihe online o jee na adreesị iwetara or isend the company o jee deliver ife igo ọ delivery a nke ọ na-emezi ishi ya wee naanị ya. Hello ị na-anụ ihe na-ekwu yes the same person a na-ewetala ife ogolu n'afịa bụ ife kpọrọ onye ga-akpụ ya isi. Ịmagodu fence wee na daalụ sọ daalụ
Alright. Onye echela eche bụ ozu. Ịghọtago nwoke mmadụ che nọ a very normal business day. O che nọ just a very normal day. Otu ọ esi wee wepụta like this o jele onwe ya delivery nata. O che nọ ọnya ka ọ nọ that day. Ọ mara na that day bụ ụbọchị ikpeazụ ya n'ụwa. Maka na some wicked people, ndị dị wicked, ndị dị ajọ, emego gịnị? E decide go to were ihe ọbụrụ fa nwa bụ ife nyelụ, ọbụrụ fa nyelụ ndụ, ọbụrụ ha nothing, nwere ihe ha contribute to ndụ ya, mana ha decide no. Hello. Good evening. Ke ime? Good evening. Ọ na-emenụ? ODENIGBO na votes. No. Daalụ. Iwe. Okwu gị na mgbede a, ihe dị n'ụwa nwa kịta bụ onye jekwe nata anya Kenechi, because na-enwe onye mmanụ na ọpụpụ ya na-apụ na biya bụ ọnwụ ka a na-eji ijepụ n'ụzọ. Maka na be anyị akịta na ala Igbo anya na Naịjirịa kịta na ka anyị wee na-eme ihe egwu karịrị. Ada ajọ mishọn ihe a bụ ihe nwere ike imetenwu. Na ihe m na-ekwu nke m bụ onye teta ụra n'ọbụbụ ya Kenechi ichekwa nata Kenechi, maka na enwe ndị ọ na-aba akpa ọrụ like otapụrụ onye ọrụ, ọ bụrụ otapụ oshi wee na ọ bụrụ na ọ mara n'ọnwụ ka a na-eje ịfụ ọma njenye, mana ihe niile echikwa maka ihe niile chiwere na-aga. So wee na-achị onye chọkwa ịfụ ya Kenechi, onye ajekwe n'ọnata ya Kenechi ka nchochi n'azụ. Daalụ. Ọ dị mma. All right. Achọrọ m ịga musical break. Ka anyị nwee ike ịmago nwụchala obere mmiri wee continue kwa. Cheta na ihe enwetenwe m na 07060485853 ma ịkpọọ na 09155708347. Ihe enwetenwe m na line a mana mgbe nna chetara azụ. Ka anyị kpọchala obere egwu na nacheta azụ. Ndewo. Anyị sokwe jee.
Ọtụtụ n'ụtụtụ. Stand up. Consider, ka anyị na-agbakwa mbọ, consider, ka anyị na-achụ ife afọ ga-eri, consider, my Olisa bi n'igwe, ka anyị na-agbakwa mbọ, consider, my Thank you, John Baba. Consider, ka anyị na-agbakwa mbọ, ka anyị na-achụ ife afọ ga-eri. Chukwu abịa ma Olisa bi n'igwe, ka anyị na-agbakwa mbọ, ka anyị na-achụkwa afọ na-eri yo. Chukwu Olisa abịa ma Me, I no like wahala. Hey, touch that. Me, I no like wahala. Onye n'ụwa ga-acha mma. John Baba, you want to see my reaction? I'm sorry. I'm not reactive to things. I don't react like that. Thank you for streaming from Abuja. Thank you so much. Onye mama ya da Onye mama superhuman.
Thank you for streaming from Abuja. Thank you, John. Thank you for joining me today. I appreciate you. Thank you so much. Thank you. Thank you too. It's my pleasure having you too. Thank you for making it interactive on YouTube channel, on my life. Onye Barama. Are you Igbo? John Baba, are you Igbo? Sweet Fanta Diallo. Oh, so that means most of the things I was saying, you were not hearing them. It's fine, don't worry. It's fine. That's why sometimes I put English so that one English, you can make sense a little bit from what I'm saying. Onye kaya kachama. This is an Igbo program from a radio station called Volt FM. That's the logo behind me. Volt FM. So I'm about to go back on air right now. Alright, sana chetego mazuna Volt 104.3 FM na-asị unu daalụ ka isue nọnyela anyị daalụ if not for you onye ka mbụ ịmụmanụ maka unu ka m ji nọrụsi ebe a so na-asị unu daalụ and m chọrọ on straight into our YouTube messages ka m gbadoje ebe a maka na message dịkwa. David Bassi sem hi Osilema hi onye jekwa Cecilia sem Auntie Chinazo good evening no. My darling, things are happening. Oh, what is this, my sister? Ijuo monye kam gaju. Osukwa, well, Wilfred Esther sem hi. Onye jekwa Cecilia. But a delivery man does not have any business inside the owner's house. You will deliver at the gate or open plates, not inside the house. The Baba also didn't act well. He is just self-centered man. Oh, what stops him from raising alarm within the vicinity? The truth is that evil has eaten deep in most people's hearts. Who are we going to trust again in this world? Evil everywhere. Dalo so Onye Cecilia. Queen Janga Koth Dalo. SM hi. John Baba boy can keep him busy since I awesome. Love your swag indeed. Mechesim, please. My first comment was a joke. I wanted to see what action from you and you didn't react. Streaming from Abuja. Dalo so my dear. I didn't react easily to things. You understand? I don't react easily to things. Amaram no fault fault all right, so it's a pleasure being here. Thank you so much, John Baba.
you are from Kogi, Ibo Igala, mana ibi na Abuja. Dalo so. Dalo. Now you know. If you know, you know. Dalo so, Dalo. Alright, so I'm gonna chase straight to the phone line. Couldn't pick your calls. Dika otun suwe wete no basinketa. A delivery man putakwa be akoja hustle normally. Ịghọtago ka o nwee ike nweta rent be ya maka at that point ife na-achụgodu na nwunye ya na target bụ ịkwụ house rent fa otu a ka o si wee pụọ danye n'aka a very wicked man onye mmadụ na ojighị ego to pay for phones ogo online other things ogo kama ọ ga-asị ya nna biko nachi ebe azụ o ejiro m ego echere na makara inweta ego so time ịma na a lot of people nwere issues of saying no especially ebe ọ bụ ife ifere because ihe a bụ o nwere ka ọ dịkwa ama m na ọ na-enwe ka ọ dị mana ọ bụrụ na ị nwere intention igbu mmadụ nwere intention ime mmadụ ife ọjọọ kekwana ihe ọzọ ị ga-eme abụrụ isi onye ahụ no na onye bụ ụkwala si no ọ ya akala gị na onye ọbụla mma but brother anyị ife o decide ime bụ ime gịnị igbu the young man otu aka o si wee gbuo ya coincidentally at that point ka baba ọ kpọrọ ya bịa kpụọ ya isi na-abịakwa na-ekpu ya isi fụ ihe na-eme wee na-ajụzi ọga kedu ife ọ wee si anya bawa n'ime ụlọ na ife ọ na-eme nwere ka o si gbasata ya as a very good onye na-akpụ isi na-follow instructions na-obey commandments ọ bakwa tụpụgide ya na ebe a ya bụ nwata nwoke chebe probably o chegide ọ bụla o mere ọgwụ maybe na time wasted wepụrụ ya dị ọgwụ n'anya onwe ike ọ bụ na ọ ghọtasịrị ife na-eme mgbe o ji wee ghọta ka o ji wee si ya ka ọ nagodo na ọ na-abịa na-anwanye nazi na ndị polisi mmadụ ịfụzi ife na-emezi kpọọ ndị polisi ịbịazi jụbazi onye nke arịọ si na o nwere accomplice o jekwuruzi accomplice ya o wee mee gị na-eme ya arrest mgbe ha ji wee bịazie sabazie asịsa onye nke na-akpụ isi wee kọbazie ya nkọrọ unu onye nke gburu egbu kọbazie ya nkọrọ unu anyị ha ji eweta n'ụbọchị nkịta wee sị bikonu ndị na-akpụ isi kedu ife what is the ndị na-eme delivery kedu bụ the color of your problem unu ga-aba n'ime ụlọ ji ije mee delivery before unu deliver ịchọ ime delivery onye ahụ bịa you've done your work already by even coming around the premises onye ahụ pụta na gate so that onye ọchị imego ụwa a na-afịa ọrụ a na-afịa ụwa niile ọma mmenwu gị anything ọ bụ na ọ chọgodoro inye gị mmiri ya weburu dị mmiri pụta apụta ya buru dị mmiri na ọ bụ na ọ na galọn ka ọ dị ya buru ya pụta apụta ọ bụ na ọ sashi ọ bụ na ọ kanụ ya weta ya na-apụta you don't necessarily have to come inside except na family members gị kwa ka ijele email delivery mana ọ bụ na onye mara a stranger I don't see the reason why ị ga-eji wee jebawa n'ime ụlọ ọ dịrọ necessary ọ bụrụ ọ kwesịrọ so can I check back to the phone line? Ndị nọ na YouTube, daalụnụ. Thank you so much for joining me. Phone line number 0706-048-98 0706-048-5853 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Kekime. Ndịkwa mma, anyị dị oyi. Anụ program gị, ife, ihe mmụta dị na ya. Mana ihe mmụọ ga-ekwu gbasara dis ọrụ a na-alụgasị ihe na-emegasị na Naịjirịa bụ agwara na ihe na-ekwu. Nna n'ihi na-ekwu. Mana sometimes ndị obodo anyị bụ Naịjirịa na-adị achọ ime steeti ndị ọcha ha emewe n'ụzọ pụrụ iche ọdụzie ka ọha nwa created that thing. For instance now these dispatch riders obodo oyibo ha ada ababe mmadụ ha nara ababe mmadụ. For instance now just check ụfọdụ ndị ụmụ nwoke na ụmụ nwaanyị Naịjirịa na-abụ ha eji enwomite ihe ndị obodo oyibo na-eti egwu ụdị akwa ha na-eyi na on stage. Then abịazi na Naịjirịa ụmụ Naịjirịa eyiziri ya na-eje chọọchị eziri ya je afịa nwanyị nọ ihe ndị ahụ na-eyi na steeti iji mee mmadụ atrak onye ahụ na-eleleba ifefa na-alụ. So sometimes na-abụ ife anyị na-eme n'obodo a na-abụ abịa anyị na-etinyezi nke anyị etinye unu n'ose
So actually, isi rụrụ ka ọrụ ahụ onye kreti ọrụ ahụ si wee debie ma ọ dị otu ahụ onye ahụ si wee debe ka alụghị ya ọ bụ chọwa ka m si etinye nke m. Daalụ. 07060485853 ma ịkpọ na 0915 570 07060485853 ma ịkpọ na 0915 570 8347. Hello. Good evening. Kekime. No. Dalo. Ganir. Dalo. Is the fact na ndị mmadụ na-awa anọkọta the fastest way or the easiest way eche na a ga-eji wee mee ihe bụ igbu mmadụ n'ọnya bụ the best. Ọ na-amavụkwa m icheche nnọọ na ịtụkwula na nnọọ asị mmadụ akpọgo gị si gị na delivery gị ga-abịa by 2 ma by 3 ka ị nọrọ nso ka izie mmadụ ị nọrọ ịma na the fastest thing ya bịa n'isi gị as solution. In fact o kwesịrị ịbịa atọ. So brain gị otu a brain gị ha na ihe ya nabata nwunye bụ gị gbuo mmadụ. Ọ dịkwa egwu. Ọ dịkwa nnọọ egwu. Of ihe niile your brain ga-agwa gị ọ bụrụ gịnị solution ihe a bụ gịnị gbuo onye ahụ. Okay, how? Hey, hello. Good evening. Kekime. Afọ gị na-ebe isi akpọ m. Ọ dị m mma. Eze bụ n'afọ nnọọ. Nnọọ so nnọọ n'Odenigbo. Thank you for joining finally today. You're welcome. Dan. You nwete nwụrụ so yes. so sorry. You know, in a brief this thing, yesterday this thing, here they make some wow, how can you tell a man that to see you with a good 100,000? And when you put it, can't your brain tell you that something is wrong somewhere? But don't want to go, yeah, I think I go to get the money. So this woman always be ending the So sorry for her. So the issue of delivery, my sister, you know, over there, maybe the guy has been doing it before, you know, not knowing that day home will take his life. You understand? But it's not that good going to someone's house. They can no longer matter by hand, give me delivery. No. One thing about delivery, you know, to be in the safe side, if you yourself will request something, sometimes you can change the other side of it. You understand? So to be in the safe side, you put that on other, you collect, you go your house, when you deliver, you want your own way. So everybody has to be very careful. It's life now. Am I on your name? Am I on your name? I'm mommy. Mama. Your program is good. You're trying. Dalo. Oh, you're welcome. Thank you. Thank you so much. Oh no, and it gave me inspiration to even go
ahead maka na ụdị akụkọ a sef onye gwa m that na m ga na-afụ ụdị ihe a maka na m na-arụ ọrụ mara ekweta mana afụgo m that na a lot of us abụrụ anyị anaghị adị cautious maka ndụ because onye mere ịpụtakwa ekwuchechecheche ifụkwa ndị ka na-eje eme ya ọ bịa bụrụ na ndị ahụ enwebeghị ka ha si wee nụ nekwa ịmasị m na ha anụnụbeghị ya ịmasị m na fa anụnụbeghị ya ha na-anụchi ya mana somehow ha decide go na faith fa na nke ndị ahụ abụrụ ofu ichesozie that it can be anybody onwere onye ike ekpe ekpere n'ụwa onwere onye kakwu ga-ekpe ekpere onye ọbụla na-ekpe nnọọ n'ume ya. Hello, wenite ọnụ gị ka ime nnọọ afa gị bụ gịnị? Sylvia, nnọọ. Voice gị na-ebreak ma na-ebreak. Jisike ka ịkpọghachi m azụ enwere m ohere ipik kwụ kọọlụ ofu onye tupu m pịachie ọ bụ na gị bụ onye ahụ ịkpọọ m na 07060485853 ma ịkpọọ na 09155708347 na enwetago m onye ahụ. Hello, ka ewee gị. Go on, my lucky last caller. Mmetu. Thank you, and your first time caller. Wow, mmetu. Onye from Akwakumenze. Echere na isi n'afa gị wụ mmetu. No. Onyinyechi, nnọọ. Thank you. Gaa n'ihu. Ihe na ka a na-akọ everyday na Nigeria nke a na-agbawachikwa mmadụ obi. Ebe nwaanyị ego ji ebu ya oji nwaanyị ọkwanala ụwa ya ọ bụ ozi ya wepụ ndụ mmadụ n'ike ejiri ego ya eji ego ngwa bịa oji nwaanyị respect ya onwe because that person ihe abụọ the first time ọ na-eme ya and suspecting ihe abụọ the first time ọ na-eme such a thing nọ Chineke nna ji n'onwe ya zapụ ya na nke a as for the baba man I'm thinking of for my own succession ọ ya bụ shock other house direct police or those that are allowed. When we go on with mmadụ ya ma anọbụ. So ya wa na think go to get step ya you see you see the thing. Ka the thing have events about that thing. Ma I come to ya amaka. So it is very important that so my name of you know I will say. I can't want to say. And I go to road have mmadụ. Immigration every of more. Thank you. Daalụ sọ. And ihe na-ewute m kịta bụ na o nwere onye na-ekwu anything good about this man ọkwa ya na-anụ ya kịta si gbuo ya ọfụma igosi gị na ihe ọ na-eme adịrọ ma o nwere onye sọpọtụrụ ya o nwere onye fili not the right thing o mebi ya o nwere onye fili not the right thing mana aya ndị ya na-eme ihe ọjọọ ya na-eme o because without good there will no bad. Without bad, I'm way good. But kind of me and so bụrụzi nke igbu mmadụ. Igbu mmadụ bụ ịgafe. Maka ya ọ bụ ịyafu ọbara. Maka what it takes ịyafu ọbara.
normally mgbe ochie ihe afọ ọbara chi ejigodu n'obodo, especially obodo bụ na-adị egbu mmadụ anyhow ebe ahụ. And akwa ịma na anyị nwere obodo na Nigeria na East anyị asef na-ata anụ mmadụ, ọkwa ịma ụmụ obodo na-ata anụ mmadụ, ụmụ obodo ọya wee irukwe n'ala, o nwere time o ya eru, ọ bụ na ịbụ a stranger ịpụbeghị n'obodo ahụ, I'm sorry, bushmeat ga-ebu just ị na-ene onwe gị anya, na-ene onwe ya anya asụ onye ahụ erost. Gọọmenti bụ na ị bịaziri obodo anyị na-ịchọta onye abụrụ ezigbo mmadụ, nya nwa ya ejeze inform ọfa na anụ mgbada bịakwa ahụ. So anyị ga-adị careful ị na-eme delivery, onwe ihe gbasara gị na ịbata na ime ụlọ onye ahụ, onwe ihe suspect onye ahụ na-eme, kpọọ ndị polisi. You need ịbata dị ka ịbịa check by yourself, welu ndụ gị na, because nwoke a kịta anụ a ọkwa family ya na nwunye na house rent, mgbe nwoke dị ndụ ọ fịara arụ, kịta ọngwụ ka o esi wee mee. Well, that's na mgbe nwoke nwụ ka ndị ibe ikwu na ibe ji arịpụtasị, mgbe ahụ efu akụọrị expensive akpata ozu nke nwere ike contribute ego rent nwa nwoke ji maka ya wee na-achọ inye onwe ya BP wee na-akpagharị. Adị ma na ụdị ọrụ anụ ị na-eme ịghachi dị nice ka ịma na ya etipụ gị, ọ da tip bụ na ndị be gị ga-eri nri the next day. Ọ bụrụ onwe ego akpachapụta ya ejiri nri the next day, were ya dowekwa dokọ na ego a eji mee service for rent. So ọrụ niile bụ nọ na high risk, mana gị nwa na onwe gị kwesịrị ịdịzi careful nke iji wee bụrụ mmadụ, dị extremely careful. Ebe a ka m ga-abịa na njedebe sị gị daalụ, ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na gị ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ ịnọ na Volt, and onye mara asụsụ onye ikwu, onye amaghị asụsụ ọ naanị agbacha ọsọ agụọ maịlụ, agbacha egwu ọ na-anụ ukwu. Oruru ama ebi na-eji ibi ụgwọ. Ana m ele echi. Oriental Brothers, ndewo.